ụmụnne m ekene m unu ọkwa n'ebe onye madebe ka ọ madebe. Ọtụtụ ihe na-eme n'ilu akwụkwọ nke ọ bụ na ị marọ ka ị ga-esi chekwaa akaụntụ gị. Ọnya bụ na ị nwere ike ịbụ onye ife ga-eme echi. Ụfọdụ oge o nwere ụfọdụ ife ịma njigwu egwu n'ilu akwụkwọ a. Ị na-anya ịfụ na ụmụnne anyị na-ewepụta oge kirie ụfọdụ ife ama nkụziri anyị ife, mana nke afọ bụ nke ya enyere anyị aka. Anyị adịghị ekwe ekili atụsakwazi, mana achọrọ m ka m gwa gị ife ga-enyere gị aka dịka ka ị na-anọ n'ilu akwụkwọ a ka uche gị dị ya. Amarụ na ịma paswọọdụ gị, ịma nke Gmail gị, ịma nke ilu akwụkwọ a nke anyị nọ n'ime ya, ịma nke TikTok gị ka ịma nke YouTube gị. Ọ dị nnukwute mkpa gị bụ onye na-ege m ntị na ịmachasị ihe niile dị otu a, maka na ọ ga-enyere gị aka echi. O nwere ihe mere akaụntụ gị, ọnya ka ị ga-ejikwa mee gịnị wee bakwa n'ime akaụntụ gị. Ọ bụrụ na fon nọmba iji wee mepebu ilu akwụkwọ gị mebiri emebi, ka bakwa na-alụ nwanne m ka ije mee wee kọmpak ka iwechiatasị kaadị ahụ azụ. Ma ọ bụrụ na o fugo mana ị ka na log in na akaụntụ gị, nwanne m ka ba na-alụnụ ka ị mara ife ime ka ị tinye nọmba ọzọ nke ya bụ olu echi onwe ife mere akaụntụ gị ka ị nwee ike iwechiatanwu ya azụ. Amarụ m ife mee anyị ji wee gbazia nkịtị. Ọ dịzịa ka ya asị na anyị bụzi ndị umengwụ, dịkwazịa n'ihe na-enye anyị ego. Ụfọdụ ndị be anyị ndị akaụntụ fanagola na fadị ọtụtụ, ndị ji eme biznes nọkọta pụta ha mazi paswọọdụ fa, akaụntụ fa lọggofa out, ha mazi ya ga-eme. Biko nwanne m, ife a kpọrọ ya mkpa maka na ọ ga-enyere gị aka echi. Ọ bụ na ị nwee WhatsApp, nwanne m jee na settings gị. E nwere ihe a na-akpọ 2-step verification ebe afọ. Kabalụ ka itinye ya, tikwazịa email adreesị nke ịma dị mma dị active ị ga-ejikwa wee mee gịnị wee chekwaa akaụntụ gị. Chekwaa akaụntụ gị n'ilu akwụkwọ a nke bụ nke ha kpọrọ 2-factor authentication. Ị nwere Gmail, protect ya. Ị nwere YouTube, protect it. Ọtụtụ ụmụnne anyị ndị BP falịrị tata bụ maka na ha echekwarọ akaụntụ fa ewee wele ya. Ọnya tinye fa na nsogbu ha nọ na ya tata. Nwanne m kpoke n'ihe a ilu akwụkwọ ga mkpa ka ị ghara isozi na ndị na-abụ oge ọbụla a na-ajụ gị ịma paswọọdụ gị esi mba na ịmara o nwekọ ya bụ ife dị. Ihe a niile na-akụzi ebe a bụ n'efu. Ego ọnịkwanụ ka nna ana wee na-akụziri gị ife ga-enyere gị aka. Ịma na ife a na-akụzi bụ ife ya bụ echi kụzielu nwa gị o were ya marụkwa ife mara ife a na-emekwa. Ife a niile bụ ife ga-abala anyị ulu n'ọdịnilu. A na-akụzi na-ege ntị na-etinye uche na ya. Ya bụ ife bụ ife dị nnukwute mkpa. Ọ ga-enyere gị aka echi, ọ ga-enyere gị aka nwanne echi, nyerekwazị onye nọ gị n'akụkụ aka. Ọ gwụsịkwa aka ọra n'ọnụ. A sị gị kpọọ okwu ma mkpa ma tụsaa ka ụmụnne anyị ndị ọzọ nụ ya ma werekwazịa ya mere ife. Ụmụnne m, daalụnụ.